Akwụkwọ nke Timoti, isi nke mbụ. Pọl, onyeozi Yeshua, site n'iwu nke Chineke onye nzọpụta anyị na Onyenwe anyị Yeshua, olileanya anyị, nye Timoti nwa m nwoke n'okwukwe: amara, ebere na udo sitere n'aka Chineke Nna anyị na Yeshua Onyenwe anyị. A sị rịọrọ ka ị nọrọ n'Efesọs mgbe m hapụrụ Masedonia. Mee otu a ka ị dọọ ụfọdụ aka ná ntị ka ha ghara ikwu okwu banyere ozizi ndị ọzọ, ka ha gharakwa ige ntị n'akụkọ ifo na akụkọ ọmụmụ nke bụ njedebe, nke na-ajụ ajụjụ kama iwuli elu nke sitere n'okwukwe. N'ihi na njedebe nke iwu bụ ọṅụ nke obi dị ọcha, ezi akọ na uche na okwukwe siri ike. Site n'ihe ndị a, ụfọdụ mehiere ma nyefee onwe ha n'ọgbaghara. Ha ga-achọ ịbụ ndị dọkịta nke iwu ma ha anaghị ekwu ma ọ bụ ihe na-akwado. Anyị maara na iwu bụ ịghọta ihe ha na-eme nke ọma. Ọ bụrụ na mmadụ edebe ya n'ụzọ iwu kwadoro, ebe anyị maara na e nyereghị iwu ahụ nye onye ezi omume, kama ọ bụ nye ndị na-emebi iwu na ndị na-enupụ isi, nye ndị na-adịghị asọpụrụ Chineke na ndị mmehie, nye ndị na-adịghị asọpụrụ Chineke na ndị rụrụ arụ, nye ndị na-egbu nna na nne, nye ndị ogbu mmadụ, nye ndị na-akwa iko, nye ndị na-aghọ aghụghọ, nye ndị ohi, nye ndị na-apụnara mmadụ ihe, nye ndị na-agbagọ agbagọ. Na ọ bụrụ na e nwere ihe ọbụla ọzọ megidere ozizi ziri ezi, nke dịka ozi ọma dị ebube nke Chineke a gọziri agọzi si dị, nke e nyefere m n'aka, ya mere ana m ekele onye mere ka m sie ike, ya bụ Yeshua Onyenwe anyị, n'ihi na o mere ka m bụrụ onye kwesịrị ntụkwasị obi ma tinye m n'ọrụ ya, ebe m bụ onye nkwulu, onye na-akpagbu na onye na-eme ihe ike. Ma anara m ebere n'ihi na emere m ya site n'amaghị ama na ekweghị ekwe. Ma amara nke Onyenwe anyị bara ụba nke ukwuu na okwukwe na ọṅụ dị na Yeshua. Okwu a bụ eziokwu n'ụzọ niile kwesịrị ka a nabata ya, na Yeshua bịara n'ụwa ịzọpụta ndị mmehie, bụ ndị mụ onwe m bụ onye mbụ n'etiti ha. Otú ọ dị, n'ihi nke a na-enye m otuto site n'ime ka Yeshua buru ụzọ gosi m ogologo ntachi obi ya niile dịka ihe nlereanya nye ndị ga-eso ya maka ndụ ebighị ebi n'oge kwesịrị ekwesị. Ugbu a, nye eze ebighị ebi, onye na-adịghị anwụ anwụ, onye na-apụghị ịhụ anya, Chineke naanị ya maara ihe, nsọpụrụ na otuto dịrị ya ruo mgbe ebighị ebi. Amen. Iwu a ka m na-enye gị, nwa m Timoti, dịka amụma ndị dị n'ihu gị si dị, ka ị wee lụọ ọgụ dị mma na na-echekwa okwukwe na ezi akọ na uche, nke ụfọdụ ndị hapụrụ. Nke ihe gbasara okwukwe ha mere ọrụ nke a. N'ime ha bụ Hymenaeus na Alexander, ndị m nyefere n'aka ka ha wee mụta ịghara ikwulu Chineke. Akwụkwọ nke Timoti, isi nke abụọ. Ị na-agba anyị ume ka anyị buru ụzọ rịọsi arịrịọ ike, kpee ekpere na ekele maka mmadụ niile, maka ndị eze na maka enweghị ikike niile, ka anyị wee nwee ike ịdị ndụ ma dị mma ma dị jụụ
n'ime nsọpụrụ Chineke na eziokwu niile, n'ihi na nke a dị mma n'anya Chineke onye nzọpụta anyị, onye chọrọ ka mmadụ niile dị nsọ ma mata eziokwu ahụ. N'ihi na e nwere otu Chineke na otu onye ogbugbo n'etiti Chineke na mmadụ, onye bụ nwoke ahụ bụ Yeshua, onye ghọrọ onye ezi omume onye ozi ka mmadụ niile maka mmadụ niile, ka ọ bụrụ onye akaebe n'oge kwesịrị ya. N'ihi na a họpụtara m dịka onye nkwusa na onye ozi, na-ekwu okwu n'ime Yeshua, gharakwa ịgha ụgha, na dịka onye ozi nke ndị mba ọzọ n'okwukwe, dịka m chọrọ ka ndị mmadụ kpee ekpere, na-ebuli aka dị ọcha elu ebe niile, na-enweghị iwe, na-eti mkpu aka dị ọcha. Otu a ka ụmụ nwanyị yikwasịkwa onwe ha uwe mara mma na uwe, na ịdị umeala n'obi, ọ bụghị na uwe eji tee ihe, maọbụ ọlaedo, maọbụ pearl, maọbụ uwe dị oke ọnụ ahịa, kama dịka o kwesịrị ụmụ nwanyị ndị na-ekwupụta egwu Chineke site n'ọrụ ọma. Ka nwanyị mụta ihe n'ịdị jụụ na nrube isi. Agaghị ekwe ka nwanyị zie ihe, ọ bụghị imegide ikike nwoke, kama ọ ga-agbachi nkịtị. N'ihi na e kere Adam na mbụ, emesịa a ghọgburu Adam, kama a ghọgburu nwanyị ahụ, ọ nọkwa n'ime mmehie. Agbanyeghị ọmụmụ ụmụ ya, a ga-azọpụta ya ọ bụrụ na ha anọgide na-enwe okwukwe, ọṅụ, na ịdị nsọ na ịdị umeala n'obi. Akwụkwọ nke Timoti isi nke 3. Nke a bụ eziokwu. Ọ bụrụ na mmadụ achọọ ọkwa bishọp, ọ chọrọ ọrụ kwesịrị ekwesị. Ya mere, bishọp ga-abụrịrị onye a na-asọpụrụ, dị nke otu nwunye, onye na-amụ anya, onye nwere uche, onye dị umeala n'obi, onye mpako, onye kwesịrị ekwesị maka onye ọbụla, ọ bụghị onye na-aṅụ mmanya, ọ bụghị onye na-ese okwu, ọ bụghị onye na-enweta uru, kama ọ dị umeala n'obi, ọ bụghị onye na-eme ihe ike, onye maara otu esi achị ụlọ ya n'eziokwu, onye nwekwara ụmụ ndị ga-erube isi n'eziokwu niile. N'ihi na ọ bụrụ na mmadụ amaghị otu esi achị ụlọ nke ya, kedu ka ọ ga-esi nwee ike ilekọta chọọchị Chineke? Ọ gaghị abụ onye ọka mmụta ogologo oge ka ọ ghara ịdaba n'ikpe ọnwụ. Ọ ghaghịkwa ịbụ onye a na-akwanyere ùgwù nke ọma, ọ bụ na ndị na-abụghị, ka ọ ghara ịdaba n'ịta ụta n'ọnya nke aghụghọ. N'otu aka ahụ, ndị dikin ga-adị nwayọọ, ọ bụghị onye na-eme ihe n'ụzọ aghụghọ, ọ bụghị onye na-aṅụ mmanya, ma ghara inye uru nwere ihe omimi nke okwukwe na-akọ na uche dị ọcha. Ka ha buru ụzọ bụrụ ndị a ga-eme, ndị na-akwado onwe ha, mgbe ahụ jiri ọrụ ha mee ihe. Ọ bụrụ na ahụ ha dị ka ndị na-ekwulu Chineke, n'otu aka ahụ, nwunye ha kwesịrị ịbụ ndị eziokwu, ọ bụghị ndị na-ekwu okwu efu, kama ndị nwere uche na ndị kwesịrị ntụkwasị obi n'ihe niile. Ka ndị dikin bụrụ ndị dị nke otu nwunye, ma mara otu esi achị ụmụ ha n'ụlọ nke ọma. N'ihi na ndị jiworo ozi ha nke ọma enwetawo ezigbo ọkwa na nnwere onwe dị ukwuu n'okwukwe nke dị na Yeshua. Ma ewezuga ihe ndị a, ka m na-edegara unu ka e nwee obi ike na m ga-abịakwute unu n'oge na-adịghị anya. Ma ọ bụrụ na m nọrọ ogologo oge,
ka unu wee mara otu unu kwesịrị isi na-akpa àgwà n'ụlọ Chineke, nke bụ chọọchị nke Chineke dị ndụ, ogidi na ntọala nke eziokwu, na-enweghị mgbagha. Ihe omimi nke Chineke dị ukwuu. Chineke pụtara ìhè na anụ ahụ. E mere ka ọ bụrụ onye ezi omume n'ime mmụọ. E mere ka ndị mmụọ ozi hụ ya. E kwusara ya ndị mba ọzọ. E mere ka ọ hụ ya n'ụwa. E wee nata otuto. Akwụkwọ nke Timoti isi nke 4. Ugbu a, mmụọ nsọ na-ekwu n'ezie na n'oge ikpeazụ, ụfọdụ ga-esi n'okwukwe pụọ ma gee ntị na mmụọ nke ndị na-awagharị na ozizi nke nsogbu, ndị na-ekwu okwu ha n'ihu abụọ ma na-eme ka akọnuche ha na-ere ọkụ site n'ọkụ, na-egbochi ilu dị ma na-enye iwu ka ha zere nri Chineke kere, ka ndị bụ eziokwu ugbu a jiri ekele duhie ha. N'ihi na ihe ọ bụla e kere eke nke dị mma, ọ dịghịkwa ihe a ga-eme ka ọ ghara ịdị mma ma ọ bụrụ na a nara ya nke ọma. N'ihi na e doro ya nsọ site n'okwu Chineke na ekpere. Ị na-echeta ihe ndị a ruo n'oge ahụ, ị ga-abụ ezigbo onye ozi nke Yeshua, onye ịzụlitere n'okwu okwukwe na ezi akwụkwọ nke ị na-agbaso mgbe niile. Mana tufuo amụma na akụkọ ifo ochie, ma zụọ onwe gị n'omume ahụ abụghị ihe bara uru, mana ahịrịokwu bara uru maka ihe niile, n'ihi na ndụ na ndụ n'ọdịnihu. Ihe niile pụtara na ọ na-ekwe nkwa ịpụta site na ihe niile nke a bụ okwu eziokwu kwesịrị ka a nabata ya. N'ihi nke a, anyị na-arụsi ọrụ ike ma a na-ata anyị ụta n'ime Chineke nke na-ahụ ụgha, n'ihi na anyị tụkwasịrị obi na ndị a bụ onye nzọpụta nke mmadụ niile, karịsịa ndị bụ ihe a ga-akụziri na nke a ga-aghọta. Ekwela ka onye ọbụla leda ntorobịa gị anya, kama bụrụ maka ndị na-eme ihe nlereanya n'okwu, asụsụ mkparịta ụka mmụọ, okwu mmụọ, okwukwe mmụọ na ịdị ọcha, ruo mgbe m ga-abịa. Nye ohere maka ịgụ ihe, ndụmọdụ na ozizi. Eledala onyinye dị n'ime gị anya, nke e nyere gị site n'amụma, site n'ibikwasị aka site na ndị okenye. Mee ihe ndị a, tinyekwa onyinye gị n'ime ha, ka e wee hụ na ị bara uru nye mmadụ niile. Lezienụ anya n'onwe unu na n'ịmụ ihe. Nọgide na-eme nke a, n'ihi na n'ime nke a ị ga-azọpụta onwe gị na ndị na-ege ntị. Akwụkwọ mbụ nke Timoti isi nke 5. Ụmụ okorobịa, abarala okenye mba, kama gbaa ya ume dịka nne dịka nna na ụmụnne unu. Ndị agadi ụmụ okorobịa dịka ụmụnne nwanyị na ihe niile nwere ike ime. Sọpụrụ ndị inyom di ha nwụrụ, ndị dị ọcha n'ụzọ ziri ezi. Ma ọ bụrụ na nwa di ha nwụrụ nwere ụmụ ma ọ bụ ụmụ, ka ọ mụta ịrụ ọrụ ebere n'ezinụlọ ya ma mee ka ndị ikwu ya ghara ịma ihe ọ bụla, n'ihi na nke a bụ ụgwọ ọrụ nke na-atọ Chineke ụtọ. Nwanyị di ya nwụrụ ma na-ekpe ekpere ugboro 2 n'abalị na ehihie, ma nwanyị nke bi n'ebe nna ya nọ mgbe ọ dị ndụ. Ya mere, n'ime ihe ndị a, anyị na-agwa ha okwu mkparị, na onye ọbụla nke na-anaghị echebara ha echiche na-eweta ụmụ na ezinụlọ ya. Ọ gọnarị okwukwe ahụ,
ọ ka njọ karịa onye na-ekweghị ekwe. Echela na nwaanyị di ya nwụrụ nọ n'okpuru nwunye nke otu di n'afọ 3.5, onye a maara nke ọma maka ezi omume ya, ma anyị onwe anyị enyela ụmụ ya nri, ma ọ bụ onye ọbịa, ma ọ bụ onye nọ n'ụlọ ndị nọ na nsogbu, ndị nsọ, ma ọ bụ onye nyere ndị nọ na nsogbu aka, ma ọ bụ onye nwere nchekasị, mgbe ọ na-arụ ọrụ ọma niile mgbe niile, ma jụ ụmụ nwanyị di ha nwụrụ na-eto eto. N'ihi na mgbe ha malitere ịkatọ Yeshua, ha na-aghọ ndị na-anaghị alụ di ma na-ama onwe ha ikpe, n'ihi na ha emebiwo okwukwe mbụ. Ọzọkwa, ebe ha na-enweghị ọrụ, ha na-amụta ịga site n'ụlọ ruo n'ụlọ. Ha abụghị naanị ndị na-enweghị ọrụ, kamakwa ndị na-ekwu okwu na ndị na-arụsi ọrụ ike na-ekwu ihe na-adịghị mma. Ya mere, chọọ ka ụmụ agbọghọ lụrụ di ma ọ bụ nwunye mụọ ụmụ ma lekọta ụlọ, ka a ghara inye onye mmegide ohere ikwu okwu n'echeghị echiche, n'ihi na ụfọdụ alaghachiwo azụ iso ekwensu. Ọ bụrụ na nwoke kwesịrị ntụkwasị obi ma ọ bụ nwaanyị kwesịrị ntụkwasị obi nyere ndị inyom di ha nwụrụ anwụ, ka ha nyere ha aka, ka ha ghara ịta chọọchị ụta, ka o wee zuo ndị inyom di ha nwụrụ nọ na nsogbu. Ka ndị okenye na-achị nke ọma bụrụ ndị na-asọpụrụ ọkpụkpọ abụọ, karịsịa ndị na-arụ ọrụ n'okwu na ozizi. N'ihi na akwụkwọ nsọ kwuru sị, atala ọnụ ehi nke na-azọcha ọka, na onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Ebula okenye ebubo ma ewezụga ndị akaebe 2 ma ọ bụ 3, ndị mere mmehie, bara ha mba n'ihu ọha, ka ndị ọzọ wee tụọ egwu, nyere gị iwu n'ihi Chineke Onyenwe anyị Yeshua na ndị mmụọ ozi ahọpụtara, ka idebe ihe ndị a na-enweghị mmasị n'otu n'otu karịa ibe ya, na n'ime ihe ọ bụla n'ụzọ na-ezighị ezi. Aka gị na mberede etinyela onye ibu n'ime mmehie, ekerekwala òkè na mmehie gị onwe gị dị ọcha. Aṅụla mmiri ọzọ, kama ṅụọ obere mmanya maka ihe siri ike. Ụfọdụ mmehie mmadụ bụ afọ gị na maka ikpe gị ugboro ugboro, mana mepee ya mbụ ma gaa n'ihu ruo mgbe ha gasịrị. N'otu aka ahụ, ndị ọzọ na-eso ụzọ ezi omume na-apụta ìhè, ndị na-abụghịkwa agaghị ezobe. Akwụkwọ mbụ nke Timoti, isi nke 6. Ka ndị ohu nọ n'okpuru ha were ndị nwe ha dị ka ndị kwesịrị nsọpụrụ niile, ka a ghara ikwu okwu ọjọọ banyere aha Chineke na ozizi ya. Ndị ahụ na-eledakwa ha anya n'ihi na ha bụ ụmụnne nwere ndị nna ha ukwu, ka a ghara ịbụ ndị na-eso ha, kama ka ha jee ozi n'ihi na ndị kwesịrị ntụkwasị obi, ndị kwere ekwe, ndị na-ekere òkè n'uru ahụ. Ihe ndị a, ma ọ bụghị ya, ọ dịghịkwa anọgide. Ọ bụrụ na onye ọbụla na-ezi ihe n'ozizi nke dị ka okwu dị mma nke Onyenwe anyị Yeshua si dị, na-ebi n'okwu na esemokwu nke okwu Chineke, onye dị otu ahụ amaghị ihe ọbụla, ma ewezụga okwu mkparị, echiche, ihe na-adịghị mma nke iro, esemokwu na-esi na ya apụta, na-enweghị eziokwu. Ndị na-eche na oke ihe bụ esemokwu nke ndị nwere uche rụrụ arụ na nsọpụrụ Chineke. Kewapụ onwe unu n'ime ndị dị otu ahụ. Ma nsọpụrụ Chineke bụ nnukwu akụ na ụba. Ọ bụrụ na mmadụ enwe afọ ojuju n'ihe ụwa,
O doro anya na anyị nwere ike inwe, n'ihi na anyị ewetabeghị ihe ọ bụla anyị nwere: nri na uwe. Ka anyị ghara inwe ihe ọ bụla. Ya mere, mgbe ndị chọrọ ịbụ ọgaranya na-adaba n'ọnwụnwa na ọnya, na ọtụtụ ọchịchọ nzuzu nke dị mma, nke na-eme ka mmadụ banye n'ịla n'iyi na mbibi. N'ihi na ọchịchọ maka ego bụ mgbọrọgwụ nke ihe ọjọọ niile. Ụfọdụ n'ime ha, mgbe ha na-achọ ya, ahapụwo okwukwe ma dupụọ ha n'ọtụtụ ihe mwute. Ma gị onwe gị, onye nke Chineke, gbanahụ ihe ndị a ma soro ezi omume dị ala, nsọpụrụ Chineke, okwukwe, ọṅụ, ndidi na ịdị umeala n'obi. Lụọ ọgụ ọma nke okwukwe, jidekwa ndụ ebighị ebi nke a kpọkwara gị, ma mee ezi ọrụ n'ihu ọtụtụ ndị akaebe nye gị iwu ka ị mee nke a n'ihu Chineke, onye na-eme ka ihe niile dị ndụ, na n'ihu Yeshua onye gbara àmà n'okpuru Pontius Pilate, ka ị debe iwu a na-enweghị ntụpọ ruo mgbe onye nwe anyị Yeshua ga-apụta, onye a ga-ekpughere gị na ọ bụ naanị ya bụ onye a gọziri agọzi, na onye isi eze nke ndị eze, na onye nwe nke ndị nwenụ. Onye bụ onye a gọziri agọzi na onye isi eze naanị ya, nke na-adịghị anwụ anwụ, ma bi n'ihe nke onye ọbụla na-apụghị iru, nke onye ọbụla na-amaghị, onye ọbụla na-apụghị ịhụ. Amen. Gbaa ndị bara ọgaranya ume, ndị kwesịrị nsọpụrụ na ike ebighị ebi, ka ụwa ghara ịdị mpako, ma ghara ịtụkwasị obi n'akụnụba na-ejighị aka, kama n'ime Chineke ka ndị dị ndụ. Onye na-enye ihe niile dị mkpa maka ọganihu, ka ha mee ihe ọma ma baa ọgaranya n'ezi ọrụ, dị njikere imepụta ntọala dị mma maka oge na-abịa, ka ha wee nweta ndụ ebighị ebi. Timoti, chebe ihe a e nyere gị n'aka, ma wepụ nchegbu efu na mmegide na-abaghị uru, nke a kpọrọ aghụghọ, ndị ọ bụ ezie na ha na-ekwu okwu, ha mehiere n'okwukwe. Amara dịrị gị. Amen.